ọma Tochukwu ịgwara fana arụ anyị na asọmpali ịgwara fana arụ anyị na asọmpali Aromo na asọmpali onye ji bụ ka ewu na-esokwa ọbịa arụmụ na asọmpali agwago mmịa ụnụ na nke ikpeazụ a arụmụ na asọmpali Bamoku ọkwa mụ bụ Diamond Okechi Osina unu amago na akụ bụ dike Ijele onye ọma Tochukwu Okechi Diamond na-arụ ọgaranya na asọmpali nụ chilikwanụ DJ Classic Groups Olumo mụ bụ Diamond Okechi mụ bụ onye ọma Tochukwu Nnamani Nweze arụ ọgaranya Money stop rubbish arụ ọgaranya na asọmpali Oguto Nweze ọchịcha ka ị na-aja Nweze maka na Nweze bụ Nweze Oga, my body no want insult. Oh baby, arumo na asọmpali onye mena m one n'ụwa onye achọna m onye mena m onye ayọna m one n'ụwa onye ayọna m onye mena m Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze ọgọdọ Nweze n'elu ụwa na-aja Nweze aza Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze Nweze bụ Nweze arụ ọgaranya na asọmpali arụ mụ na asọmpali Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze Nweze bụ Nweze arụ ọgaranya na-asọmpali arụ ọgaranya na-asọ rọbish ọ bụ mụ na ya iyi bata ego m arụ ọgaranya na asọmpali rapụ mụ ka m ụwa m my body no want insult. jidesi advaịs yi nụ Arumo na asọmpali arụ ọgaranya na-asọmpali my body no want insult. ọyọ Arumo na asọmpali egwu jide advaịs yo mụla advaịs ije bata ego ọka nweta by sequence by the purpose one by kuku by siaja adon to fam ọmọdé àtúfà onye nwe lego abẹ́lẹ́ àwọ̀ nwanne nne na-enwe uche Diamond Okechi bịakwula ọnụ inu onye mmadụ Chukwu nwanne m nne n'ụwa nwanne
n'ọzara ka nna akpọnụ onye ndị mozi na-akwu okwu onye mena m onye chọ na m okwu mmega na arụ m nọ na asọ mkpali onye mena m onye ayọ na m onye dị ndụlibe akụ na akụ na-ede mụrụmụrụ akụ na-ede mụrụmụrụ akụ na-ede mụrụmụrụ DJ Classic gbanyetara m egwu na arụ m nọ na asọ mkpali DJ Classic nwanne m DJ ụwa m gbanyetara m egwu na arụ m nọ na asọ mkpali anya egwu ụwa chukwu mụ na onye ya ebi DJ nụ n'elu ụwa mụ na onye ya ebi iwe mụ nwanne nwere m asị na nwanne dị na mba nọ Diamond Okechi oyi bagụ na Glen arụ anyị na asọmpali nụ onye ego bụ eze akụ na-etigbu okwu akụ na-etigbu ilo ya ka akụ ji wee na-ede mụrụmụrụ ezi oyibo ibu ọgaranya sọpụrụ ọgaranya ọgaranya na-eli ego ya ataji na-eli anya na ọ bụrụ nke na-abata anya bụ ego nụ rapịa ka ọmụ uwe abalịsi na ọgaranya sọpụrụ ọgaranya maka na arụ ọgaranya na-asọ mkpali ọ bụ mụ bụ onye mmatụ Chukwu Nnamani Nweze nwa mụrụ n'obi nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ọ dị bụ ọbụlụ feki ọ dị bụ counterfeit onye na-abụrụ Nweze Nweze na-agwa ya na mbụ Nweze arụ m na-asọ mkpali anyị mekata anya yọlịa na-eburu nkwa arụ ọgaranya na-asọ mkpali Okechi Diamond Obasio onye mmadụ Chukwu nwanne m n'elu ụwa arụ m na-asọ mkpali na arụ m nọ na asọ mkpali arụ anyị na-asọ mkpali arụ m nọ na asọ mkpali okwu okwu biela Olisa na anụmagala onwe arụ m na-asọ by sequence by babiswa by se ọda iwu aka onye nwe anyị tiri anyị mgbe ọ na-anago n'igwe Chukwu ebe mmabi n'igwe n'okwu ọ gwara anyị ka ọ na-anago ọsị anyị wepụ iwe mkpụrụ obi ka anyị fụ mmadụ ibe anyị n'anya ọ dị n'iwu Chukwu ma ihe eli n'ego mmadụ ọ dị n'iwu Chukwu ma ihe ata na amoosu ọ dị n'iwu Chukwu onye agba na amasị ọ dị n'iwu Chukwu ma ihe egbu na mmadụ ibe yi ọ dị n'iwu Chukwu mụ bụ onye mmadụ Chukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu amaguze ka nsi pụta n'ụlọ ngwa jụọ na onye na-enweli ya iwe jụọ anya ma onwe ife imeli ya nụ onwe ife mmeli ya New King na Thailand onye ọma biko bịa kene onye ọma bịa fụ m anya
onye ọma n'ichilechinu mmadụ ka eji aga ahụ ije klasik gaba n'irunu ojimote mọgọ bilinu onye ọma n'ịdị mmanụ onye ọma tochukwu ekene eyinu akụnede mụrụmụrụ odogunu obi anwụli ka ije aga nenu imago na kubegonu ije ụwa onye ọma tochukwu ekene ojimote mọgọ abịago na arụ ya na asọmbali nenu ụwa ọ na-asọmbali ọda Akunede wuluwulu kwakwafa arụ mụ na asọmpali arụ Diamond Okechi na asọmpali Mozambique ka nnejenu onwere onye nchekwube jebezienu ọ bụ onye ka nchekwube jebenu Chief Oliver Chibike ayọkụ gaba n'ihu Ezomogo nwa Chimeleze na Nsụka arụghị na asọmpali arụ ya chọrọ nsogbu wayo wayo ka iji aganụ ọkụ na-enye ife na bedem na Nsụka ojimote maọbụ nyọnwa nwa Chimeleze na Nsụka arụ ya chọrọ nsogbu odogwu na Tanzania onye ọma gaba n'iru anyị ekenezianụ Chief Oliver Chibike ayọkụ nwa Chimeleze na Nsụka odogwu na Tanzania ezi nwa si abedem na Nsụka wee pụtazianụ Financial Secretary Dynamic Friends Club Maputo Mozambique Director Holy Cross Nigeria Limited Holy Cross Investment Holy Best Boutique and Fashion worldwide gaba Holy Best Property Gino dozi akụyinu Maureen chizitere m Chibike ọmabide nwanyị ọmanụ arụnụ na asọmpali nwa Chimeleze gaba n'ihu ma onye mmadụ Chukwu na-ekene denekunu makanu mmadụ ga-eji esi nwanne m gaba n'ihu nwa Chimeleze arụghị na asọmpalinu ọbasie arụ mụ na asọmpali I cannot take this from anybody. I don't take it so. olunu nwa Chimeleze sọlụ nweta ịba isekwe by Bokiswa by Kuku by Isiaja sọpụlụ onye nwere ego nwa Chimeleze anya ife onye nwere ego onyeli ahụ haba onye mena m nkwa onye mena m onye ayọ na mana achọ na m onye ayọ na nwa Chimeleze na Nsụka si m keneli ya Eze Chidi onye ihe akpọ ka na Nsụka nwaka nwa na Nsụka nwaka nwa na Mozambique mgbadike na Nsụka anụ a na-agba egbo na Dani
Nwachimeleze si mụ kene ya enu na nwanne mmadụ abụrụ ya nụ. Oga, my body no want insult. Oh baby, arumu na somebody. Aka onye weta n'elu ụwa anyị eweli asobezie nyanụ iweta mmewulu mmasolinu. Onye weta aka ọma anyị ewele aka ọma solie. Onye weta aka ọjọọ anyị ewele aka ọjọọ solie. Aka onye weta n'elu ụwa mụ bụ onye ọma Tochukwu. Brazil ka anyị na-ejenu echekwube m mmadụ jebenu onye ka nchekwube jebenu. Tochukwu John Okonkwo onye ọmadeni bụ nwanne m aka onye weta na Brazil. Tochukwu Brazil mana Chukwu fụrụ n'anya olili ka ị na-alịnụ ọdịda dịrọzikwana ya onye mana ọya emenu onye mana ọya dị mma aka onye weta n'elu ụwa. Dozie họteelụ na Abuja, Dozie supermarket onye ọma n'ịdị mmanụ nwa Magunze mụchara amụchanụ. Tochukwu John Okonkwo aka onye weta na Brazil. CEO Dozie Hotel na Abuja and Dozie supermarket. Ezi nwa si Magunze wepụtazi anụ onye ọma Tochukwu na-eseki nke na-edozi akụ inu Ogechukwu Jennifer Okonkwo nwanyị ọma. Ogechukwu Jennifer Okonkwo ọnwalicha nwanyị ezigbo nne Igbo Ezinne Maria Okonkwo. Nado na South Africa onye ọma n'ịdị mma ọzọ Igbo ndụ gaba n'iru nụ ọzọ Igbo ndụ na South Africa onye ọma Nado nene onye Chukwu telu mmanụ ọ bụ onye ka na-ekwunu Pastor CJ ezi nwanne gaba n'iru nụ Pastor CJ Tochukwu keneli inegwu ọma. Aruna chọrọ nsogbu Oga, my body no want insult. aka onye wetalụ Baby, arumu na somebody. ya ka ihe ji wee so n'ime. Oga, my body no want insult. Onye ọma Tochukwu na-ekwu okwu Arumu na somebody. maka anyị na-eme n'ife Chukwu na-achọnụ. Iwu Chukwu sị na anyị debe mgbọ na-anaga n'igwe. Okwu onye nwe anyị gwara anyị mgbọ na-anagwa n'igwe nụ. Wepụ iwe mkpụrụ obi ọ dị n'iwu Chukwu bụ mmadụ ibe n'anya. Ọ dị n'iwu Chukwu ọsị anyị egbu na mmadụ. Ọ dị n'iwu Chukwu si ya gba na mmasị. Ọ dị n'iwu Chukwu ngata na musu a. Ọ dị n'iwu Chukwu ọ dị n'iwu Chukwu Olisa. Ka njebezie nụ Nostra mmadụ ka nchekwube wee jebenu ọ bụ onye ka nchekwube jebe ọnwa Nostra bilinu ọnwa niile eti eti ọnwa na-eti shashasha onye ọma dike na-agbalị izu gaba n'iru nụ High Chief Dr. Aloysius Igberi ọnwa n'uli odogwu ọnwa Nostra gaba n'iru ọnwa nke lụrụ amaka ọnwa na-arụ ya chọrọ nsogbu nụ arụ na asọmbali arụ ọgaranya na asọmbali Arụ ọgaranya. anyị ekenezi Arụ ọgaranya na somebody. High Chief Dr. Aloysius Igberi Arụ ọgaranya na somebody. ọnwa n'ule Ọnwa na-egadi o. ọ ịbụ ọnwa Nostra Ọnwa na-egadi o. ezi nwa si ule
in Ihiala local government area, Anambra State. Ọnwa gburugburu ọnwa na-etili ụwa niile. Nwanne dị na mba ike duru ọpụta obi ụwa Nostra dịka na-agbalị izu na Ihiala. The co-founder and President General, Ambassador Cultural Club Austria. Oyi bụ Vice President, Ihiala Local Government Family Meeting in Austria. Ọnwa niile tili onye mma, ọnwa niile tili onye njọ, ọnwa n'ịdị mma, ọnwa Nostra odogwu. Chairman, Vin Ventures Limited, Alote Group of Company Limited, Mass Furnitures Limited, Alote Oil and Gas Limited, Odogwu nwe company Blue Company, onye ọmata Chukwu ekene. Nke na-edozi akụ inu nwanyị onye Kenya, ọ bụ onye Lolo Margaret Chinyere Osodieme nwanyị ọma, Mama Chidera na Chidimma. Ọnwa ndị ambassador na Austria, ọnwa dịrị gaba, ọya dịrị na mma. Onye ọnwa tochukwu okene. Oh baby, arumu na sampali. Ka njebe na Enugu kwunu, onwere onye nchekwube jebenu, onye ka nchekwube jebezienu n'Enugu kwu. Ọgaranya obi dị ọcha, obi anwụli juru afọ nụ. Ọgaranya na-eli ego, obi abụli asa anwụli. Onye ka na-ekwunu ọzọ mpụ n'Enugu kwu, ọ bụ onye n'ụwa. Chief Onyeka Michael Ifekandụ Nze akwụdo ofu mkpata. Otego gị basu na mmiri nụ, oge ịkpatala ego nụ. Ụfọdụ ọgaranya ka na nwala. Odogwu ji 20 million wee chi ọzọ n'Enugu kwu. Ọzọ inwe certificate nye ka onye ọmata Chukwu na-ekwu, a na-ekwu na nkịtị. Arụ ya chọrọ nsogbu, ịma na arụ ọgaranya na asọmpali. Ọzọ mpụ wolu na-ese ọlụ m. Ọzọ mpụ n'Enugu ma n'eziokwu. Ịbịazie na Muodofinu, ọrụ sọsọ ibi na 2-decade duplex na Muodofi. Ebe ụmụbọyị ibi na 1-decade boys quarter. Odogwu enye license eji elego Igbo nụ. Ọzọ mpụ o mechara iri ofu ụbọchị Enugu kwu na Ụmụnri. Ife onye nwe lego kwanyere ya ugwu. Nke na-edozi akụ iyom nwanyị ọma Chief Mrs. Nkechi Ifekandụ nwanyị ọma, nwunye eze ndị Igbo na Dosimu. Arụghị na asọmpali nụ. Onye ọmata Chukwu ịgwara fana arụ anyị na asọmpali. Ọzọ mpụ Ịgwara fana arụ anyị na asọmpali. arụghị na asọmpali nụ. Na n'eziokwu nụ. Ọ bụ Diamond Okechi from Iruyi ewuyalịa. Onye ji n'ọzọ mpụ gwusa m egwu nụ. Nnụnụ Chukwu bi n'ọzala. Diamond Okechi Ọfa dị afọ ụzọ. agụ na Gileri. Ọfa dị afọ ụzọ. A ga-ajụzi onye nụ. Onye ndị mozu na-agwa okwu. Ọzọ mpụ Ọfa na arụ mụ na asọmpali. ma n'otu aka ọ dị. Ọzọ mpụ n'Enugu kwu na Ụmụnri. Vanụ bie na arụ ya chọrọ nsogbu nụ. Germany ka nnejenu
muniki ka nabatazinu no wolodogu nchegube chebe sparkling ezi nwanne m Paul Emeka nwanne ma nwedemba arụghị na asọmbali sparkling na Germany amaguze ka isi ejenu amangene ka isi pụtazianụ anyị ekenezianụ Paul Emeka nwanne ma nwedemba sparkling na Germany ezi nwa si amagunze amangene village wepụtazianụ arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọmpali nụ sparkling na Germany ọ dị na nwe mọkọ gaba n'iru na arụ ya chọrọ nsogbu arụ ya na asọmpali anya ife onye nwe lego wanyeli ya arụmụ na asọmpali ọbankụ ka anyị na-ejenu amabiriba ka nabatazinu n'ọdị n'ọbankụ onye ka nchegube bata Tombasi Oil and Gas Nigeria Limited onye a na-ekwu Chief Dominic Obasi odogwu na-epepe one na Indian odogwu na-epepe na Mumbai Tombasi abatagonu Oil and Gas onye nwere ifenu arụghị na asọmpali nu arụ ya chọrọ nsogbu nu Chief Dominic Obasi Tombasi Oil and Gas Nigeria Limited arụ ya chọrọ nsogbu anyị ekenezianụ Chief Dominic Obasi odogwu na-epempe one na India odogwu na-epempe na Mumbai ife onye nwe lego wanyeli ya Managing Director Tombasi Oil and Gas Nigeria Limited arụmụ na asọmpali I cannot take this from anybody I don't take it so from anybody ezi nwa si Amapiribo Banko in Anieri Local Government Enugu State wepụtazianụ onye ọmụatọ Chukwu ekene yinu ife ọgaranya respect anyanụ onye fụ ọgaranya asọpụrụ ọgaranya arụ ọgaranya na asọmpali arụ machọrọ nsogbu Tombasi Oil and Gas Chief Dominic Obasi odogwu na-epempe mba ikina debili ịdị enugu ichilechi na onye ọgbata Chukwu kenere inegwu ọma arụ ya chọrọ nsogbu yes sir ime na-abata na Mumbai na onwere ọgaranya obi dị ọcha obodo onye nwata kwọcha nke izizi na Mumbai ọgaranya obi dị ọcha Ugo Best Communication onye ọma na-ịdị mma ihu eze oke n'ọbankụ ka isi wee bịazianụ n'Enugu steeti nwanne m arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọmpali arụ nwata kwọcha na asọmpali nu ndị ilo na-achụghị akwụ ya na-aba ụba nwata kwọcha na Mumbai Ugo Best Communication nwata kwọcha aka nke izizi na Mumbai Indian onye fụ ọgaranya asọpụrụ ọgaranya arụghị na asọmpali nu arụ ọgaranya na asọmpali arụ nwata kwọcha na asọmpali dị n'ụwa onye mena m onye ayọna m ọda Asia Prince na Dubai na arụghị na asọmpali odogwu Good night Dubai, good morning
ọkpọ Anambra Imo steeti odogwu ụmụ Igbo ji eme ọnụ arụ ihe chọrọ nsogbu n'ịna agala onwe yi arụ ọgaranya na asọmkpali Asian Prince na Dubai arụ yi na asọmkpali onye mmadụ Chukwu ekene nwanne ọgọdọ ezi ọyịma Igbo amaka omemojoto bịa fụmanya onye dị na omemojoto bụ samegwu arụ ya na asọmkpali arụ m nọ na asọmkpali yo omemojoto Roxbury Home nwoke na inwere enwe the biggest landlord in Lagos ekene dịle yo omemojoto onye ọma n'ịdị mmanụ onye nweghị nwere ife ndị biggest landlord gaba n'iru aka na-emere ọra ndị na-emere ọga erikanụ Okechi Diamond Odogwu onye ọmasị m keneyinu na nke ịlụrụ n'ụwa pụrụ ya n'anyanụ ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara Urban CZ nwoke m ofu onye nwere ife niile ọra na-agbakwuru oya adịla ya na mma Urban way they play the show Urban CZ Odogwu onye ọma n'ịdị mmanụ onye ọma Tochukwu ekeneyinu ofu onye nwere ife niile ọra na-agbakọ arụghị na asọmkpalinu Akwaeze n'ụmụnachi onye ego aka na-achụ ụlọ mma batago ọ bụ onye ka m na-ekwu maka ya Akwaeze Splendid Furniture onye ego a na-ama aka na-edozi ụlọ Akwaeze n'ụmụnachi arụ gị na-asọ nnekwu mkpali ya gaba ofu onye ụmụnachi jide ebube nyebe Akwaeze na ụmụnachi onye ọma Tochukwu ekene Okechi si m kene yinu nke imelụ n'ụwa fụrụ ya n'anya nụ ị na-achụ ụlọ mma ị na-eme ụlọ dị ọgọ Akwaeze na ụmụnachi nke unu mere n'ụwa fụrụ ya n'anya nụ onye ọma Tochukwu ekene atamawawa batazianụ atama onye ego oke nwe Stanley Ifeanyi atamawawa nwoke m atamawawa na China amabuze ka isi eje arụ gị nọ na asọmkpali oke nwe Stanley Ifeanyi atamawawa atama na China arụ gị na asọmkpali ka anyị jezie na Thailand ndị ọma o nwere onye nchekwube jebenu onye ka nchekwube jebenu na Bangkok ikuku ego onye bụ ikuku ego na Thailand ndị ọma ifumifu ego onye bụ ifumifu ego obelagu Chides obelagu Chides na Thailand yo worldwide yo obele nwasị isu njaba wepụtanụ ụmụduru ekweko si eje onye ọma ekene aka na-enyelu ụmụ ogbenye aka nụ ezomogo ibo na-eme n'erikanụ arụ ya chọrọ nsogbunu arụghị na asọmkpali arụ ọgaranya na asọmkpali arụ ikuku ego na asọmkpali obele Chides Odogwu ifumifu ego afụ ya afụ ego ikuku ego inekwusa ụmụ ogbenye inekwusa ndị enu inekwusa ndị ani ikuku ọgaranya inekwusa ebe niile nụ ọ na-ekwusa onye ọbụla o kwusala onye ọma Tochukwu anyị ekenezianụ obelagu Chides na Thailand
ikuku ego worldwide ifumifu ego ezi nwa si ụmụduru ekwe Isunjaba local gọọmenti Imo steeti wepụtazianụ ọgaranya nwere obiọma na-enyelu ndị mmadụ akanụ maka na yutu igosiri ụzọ ego karịrị akarịnụ nya ka eji wee kpọọ ya ikuku ego na ọ na-ekwusa onye ọbụla ụmụ ogbenye si mụke na-eyinu arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọ mkpali Oga, my body no want insult, baby. Arumu na somebody. Oga, my body no want insult, oh baby. Arumu na somebody. Okwute nweze n'elu ụwa ọchịcha ka ị na-acha nweze bụ nweze arụ ọgaranya na asọmkpali arụ mmụ na asọmkpali okwute nweze n'elu ụwa ọchịcha ka ị na-acha okwute nweze n'elu ụwa ọchịcha ka ị na-acha nweze bụ nweze arụ ọgaranya na asọmkpali arụ ọgaranya na asọ rọbish ọ bụ mụ na yiyi bata ego mụ rapụ mụ ka m ụwa m jidezi advaịsị inu arụ ọgaranya na asọmkpali ọyọ egwu jide advaịsị yo wele advaịsị ije bata ego yi onye ọma to chukwu asọ